Ụlọọrụ Anambra State Independent Electoral Commission ANSEC bụ ụlọọrụ Anambra State na-achịkọba nhọpụta ekwego ndị otu ndọrọndọrọ ọchịchị nakwa ndị bi na steeti a nkwa na nhọpụta kansụl ime obodo a ga-eme na steeti a n'ọdịnihu ga-agasịrịrị werere na ntụ na aghụghọ agaghị adị na ya. Onye isi oche ANSEC Magistrate Genevieve Osakwe kwere nkwa na ogidi kansụl ime obodo Idemmili North n'ebe ha malitere njem kansụl ime obodo nakwa mkparịta ụka n'etiti ha na ndị ọ na-elu n'okwu eji okwu ha agba izu na Idemmili North nakwa South. Onye ọrụ anyị bụ Chibụzọ Obidike soro ha wee gaa ya bụ njem maka ọrụ anyị akụkọ a ka o si gaa. Magistrate Osakwe onye nọchitere anya ya site n'aka kọmishọna na-ahụ maka mgbasa ozi Sir Anthony Nnaluo katọrọ ya bụ okwu nke ndị na-achọ ikposa ndọrọndọrọ na-ekwu na-asị na edecharali mpụtara ya bụ nhọpụta na-achọ ime kwuo na nke a bụ iji kposa ndị mmadụ ịbịa sonye na ya bụ nhọpụta. Ọ gwaziri ndị otu ndọrọndọrọ ọchịchị ka ha gbaa mbọ bagide n'ịchụnta nkwado ha n'ihi na a ga-emerịrị ya bụ nhọpụta etu kwesịrị ekwesị. Ya bụ onye isi ANSEC kwuru na ihe ha ji bịa ya bụ njem bụ iwega ozi nyegara n'ime ime obodo ma kpọọ ndị mmadụ ka ha pụta n'igwe ma hụkwa na ndị ahụ ewepụtara ga-eso ụzọ ya bụ ọchịchị bụ ndị a maara nwere ezi aha n'obodo. O kwukwara na a ga-esite na ya bụ njem wee zisara ndị mmadụ ozi gbasara ya bụ nhọpụta nke a ga-eme ma ọnwa Septemba gbaa mkpụrụ ụbọchị 28. Ndị bịara ya bụ ọgbakọ gụnyere onye ndụmọdụ pụrụ iche nyegara gọvanọ Chukwuma Soludo n'ebe o metụtara ejije nakwa nleta anya Maazị Bob Manuel Udokwu nakwa onye ọchịnchere oge nke Idemmili North Maazị Stanley Nkwoka na ogbo ya nke Idemmili South Oriakụ Amaka Obi.